See my father Abraham, Isaac and Jacob. I will see my father Abraham. There will be no crying, no sorrow in heaven. We are going above the shadow into the presence of God, into the presence of Jesus. I'm going there someday. On the melody today. Yeah.
Engineer Celestin Eja Obasi. Eziokwu na ọnwụ na-ewe iwe mana nwoke nwa amadi a ọ nọtere ndụ aka echibori ma gara so ezinụlọ a mmasịrị ihu na-eme today celebration of life maka these days ịgụ post na njurika niile now ị gara ahụ 65 55 70 ma gachi agụọ nke edere ka how many years ọzọ m nọrọ ebe ọzọ tere ndụ aka Chineke hụrụ ele anya ekwuo ndụ n'ilu ndụ so ihe na-aga ime celebration of life anyị ebe a gawaji akwa ndị na-ekpe ekpere ka ọ lụrụ ụka ọzọ so onwe ka anyị chiwhazie ihe ya ebere abalị a ndị ụmụnna anyị niile ndị be mfụ na-abịa ụlọ akwụla ma wee kipu a lee ka ha na-alọ ọha gara ahụ ihe na-eme hụrụ ihe na-aga ọfụma na ihe onwe ihe nri mperi ihe anyị na-akwado ime eta den ndị niile bịafutere anyị na wee kipu a oche siri nne kanopi siri nne ka ị hụrụ onwe wee lọrọ dị comfortable maka akwadoro akwado den tomorrowzi anyị atagaja kanopi mara ibe ndụ kenna alọ ndụ kenna ma taata ebore lawaka ndụ mma except na tebụl ka anyị desara ụmụnna so having said so anyị na-ebido mmemme a ka esi eme wee kipụlaghachi iji anyị na-emegodo ekperelụ ọhị anyị na-ekpe ekpere apapụtara anyị ọjị ndị ụmụnna agọzie ọjị ekpe ekpere mana ka ndị ezinụlọ a na-eme ihe ịpapụtara anyị ọjị a ka bido mmemme mma anyị ụlọ wọntin unu na-emere anyị esokwu m eme maka ọnwụ ha ya amaghị ihe abịa taatawo akwamozu agwekip si ndị bọdụ nwụrụ akwụrụ ugwu ka esi akwụrụ ndị mmadụ nwụsa mma anyị ụlọ na anyị na-akwụ n'ọtọ akwụrụ ọzọ ihe akpọ 1 minute silent a na-enye onye na-eme mmemme dị etu abịa biko kwụrụ n'ọtọ 1 minute silent fụ ọzọ ọ dị n'aka Chukwu ka mkpụrụ obi Celestin Injinia Eja Obasi ọzọ dị n'aka Chukwu ka mkpụrụ obi ya na mkpụrụ obi ndị na-ekwedu gara aga site n'ekpere nke Chukwu ezuru ike na ndokwa amen. Anyị tụpụrụ ya n'ala biko ọlọji adịgoro ka ekpekwuzi ya ekpere dị ha nga ihe na-eme n'aka Chukwu maka onwe ihe eme Chukwu na-ebughị ụzọ mere aga aga mere ala ala ọdụma maọdụ njọ mmosi God maka onye ekere anyị niile anyị ndị Igbo ji ekpe ekpere wa ọjị
omenala ndị ọzọ ụfọ onye omenala ọwụlọ onye ụka ha chịchịchịta pleti anyị wee kpere mana anyị na-eji ọzọ ekpere ọzọ ekpere ọ ga-enye Chief Chinemeze na-ekwute ekwesị m bịara ịgbarụ m izu ka ọ na mee emejọ ọkaka onye ukwu m ire bube aha gị juru eluigwe jụwa ọ dịghị onye gị na ya na-achị eze Onye meteni Diluzie solunu akola bi Imata kwala Inakwaje kama ya Okumbali bori katia Diluzie bulona Onye bebe zina niko Okumbali bori katia Diluzie bulona When the nebe Onye bebe zina niko Ọgazi amaka wejina Ọgazi amaka wejina Osili onye mma Ati ebebe
My mother who said I want to hello, my mother. Asimla. Coach Worudiende wala na Woruda. Lord Yesu emeri kula abala. Nsogbu a dị o nwere ndị mmadụ. Anya ka ọ tọ so Yesu gwa adịghari. Nwọtago. Anyị na-eme ilu udo. Eze akaja. Abịa mmadụ aha nna. Dozo. I can read not easy. Yes, I will also recognize the church in Wednesday. All the teaching. Yes, the church in Wednesday are drinking number. You are welcome. All Nukum Madake will arch. Nukum Madake will do Jiriba. If I don't do it for my car, Street. The Bonque Street, Eba.
Alakụkwa aka ebe a ọdụ mmadụ ukwu onwe adịsọ nwa onye makwuru ụlọ oji na-ehu ehu akpọka Alọnkwe street ịmala ehu maka ọsị ala ọrụ Muhammad na-achị onye a ji mkpara abụ ala ọrụ mana isi ike ibi ọhụ Kenya ịmala ịkpatakwa ego anyị na-ekele ike oke mmadụ ka ewule Enugu mkpụrụ malachi yes a na-ekelekwa Injinia Tobias Irueze aka na-arụ ụlọ ịmụta ọrụ ọfụma eji agbasa mvụ so onwe ihe a na-eme ebe ndị be gị na-awa obere ihe anyị na-enwe crowd, anyị na-enwe personality, anyị na-enwe ihe niile maka ihe akọ ọkọ ọ na-adụgbo so a na-anabata mmadụ dịka Uche Akụma yes Uche Ogbonna from Ibadan biko anyị ma na ebe a Uche na ga-adịrị gị na the soil or clay soil ka ọ sandy soil Injinia Okwekenya amara ka ọ na-enye otekwa mmiri ọlomi soil ọlọ́ka na-enye ote onye kpere anyị ekpere afọ ga-adị ya na mma prọfesọ Kalumo sisitara alụ ọgarụ ka ọjị na-enye akpa ịtafuru ahụ ọjị ka alụ ekele m uru ọnwa bụ Mondos biro Mondo City ekele ndị ụmụagụkwu na ndị ụmụagụkwu tụrụ mma enwere ihe elu mere kwuru mara abịa mụrụ zụrụ ama mụrụ ole so okwu were anyị uru biko ọdụ mma ahụ kọntinu na-aga n'aha Jizọs mojo ekerekwa ị ga-azịga mojo ka ichukwu ichie ya dụrụla mma ije nwanne ọga anyị ka onye na-alụkọrị nwanne anyị nwaanyị Chibudo ekelekwara ịtọ oke mmadụ ka ewu kara aba ha abịra abị mmanya wụ na-eteta aka were akụte anyị alụgbode ịpapụ ịbịa ya abịa okwu ya ya abịakwa kpatakwara ụmụnne nke anyị na-abịalụ ahụ ihe emefute nnọọ ụlọ ụmụnne ma ndị ọgọ na ndị kwuru ibe ahụ nke si n'akụkụ ka esi si Lagos emechọba ebe ihe ndị Lagos ka esi enye mekwu ihe ekucha Lagos taa ịma ka ha si abụ ego ụlọ a ma a na-ahụ bishap ọta na-agbakwa MC ego maka aka amacha ụgwọ aha ndị ụmụ ama nke mmadụ ọgwa ka esi ebu ọdịra so DJ Chimes ya
group of company. Anyị ekele yo ewo na-emekọ ọsọ dị ibe na Chineke adịkwado ọkwa niile mmanụ ya ya achịrị na-esi mụ kele yo ojiri ya si mụ kele yi ododo nwa n'ịma n'ome ebe ego dike ya yo ebe ego dike anyị kele yo Oh, that's more. Hey, you got tally on. They call this thing mala. What you say they call? If you for Power for you. Actually, you just do it. Have a
card 5. Mmadụ ọma dị maka chichi nke m. Ma kọtụrụ ọkwara ka sipsoti. Ọkwara ka sipsoti. Ọ̀tá ọmọ in the building. Alongside is Suicide Trauma Boy. The White Squad God. Ladies and gentlemen, you must study such a national wish. Walk into Listen.
I'm
Who got the wash it? Look with the go. Hey, who got the wash it? Look with the go. Somewhere bullshit.
Chairman, Task Force, Ladipo Lagos, Hacha never today. So your name every former. Allah we hear in Jesus' name. So can you for Harry Makamoli and Abawa? Deep Hilo, Ulezokezo, Opanuku Madangelo Makukolo. Eh? Who after all by Madu where Madu? So though I'm where Marco Hika. He said location go. What's a little church? Mount Diki Calabata. Ndere daga le raya. Ali le repo. Ase ya ze agbere. Obanje la abalo. Mount Diki Calabata. Mande jajere jide. Mande le ji mando manshi. Mande jibara bata eze asha mbebuge. Mando mari elu agro lama. Eja monsu. Oke mari ke wola achi. Ase ya ze agbere. Agrupu atu egu. Mando mari elu. Mari guma agrupu nya sponsor. Mando marama. Mari guma agrupu nya sponsor. Oma gugu ma mari ke zambo fu. Akari olo. Ha? Akari olo. Ese adu lama. So ma tawa yo tara. Ina no ko na so winchi. Oya la ko ni male. Emmenye biwe go. Gamburo ma ne mo ke. Emmenye biwe go. Yes. Tu ke ala me biwe go ma ne. So ala ke za bo. Ase ya ze agbere. Oya la gbo mo ri ho le be. Yes. You can na Lagos. Ase ya ze agbere. Elubago the moment you know. Can I like Ke mare ke o. We batara ka praise you ke wa so ada. Na me ka dia.
celebration of life. Human leader. The President of America. Now, what's America over here? I'm going to freely. Freely. I know that Christmas Day. I have one to take it now. I do my baby. I can find you. To make a little kiss. Oh, also, you go Gala. I'm going back at the log. Yes, my own apartment for me. As I don't believe. Come on, here, we are going to rest up after. Two of them can go around. Also, you can do. Okay. I am a Mr. Leave all. Yes, we go. A group will now go and leave about to entertain us. Peter, I'm not going back to the the youngest landlord. I see you, my brother. Ado.
dura volta papa. Vila via não chama aqui né, velho. The youngest landlord in Bulukwa and Ocha, Mayaki Neme. Bobo, there was a wherever a lot of trouble to the left and to the people. If I want to get along, can I get me there? Or she will book a book like that. Everybody check on those on the day. I want in Nama. I put a fire from somebody to Chantan. If I want to be a walk to know it, I will go boss. If I don't look up when I'm coming, I'm going up at Tule. He has to over say I want to was him for. Okay, he's a poor man. I'm a woman, if I never more. I'm a new boy, he's never more.
mmanwụ ọkụ obodo ọgbara obodo ekperimata cheko n'ụzọ n'ibe ya gwarịrị n'ama a na-ejide onye abụ ibi ya ma n'aja ọkacha eti mmadụ echela abala chelezie Follow mmanwụ ba eke mụ ma oge tutu tụ ọnụ anya ekperimata cheko n'ụzọ n'ibe ya wa gbachelezelu ka kọrụ o nwere ibe ọkpọsọ gwa mụ na mmadụ chapta wanụ ma stu wee kọrụ m akụkọ a sị ụlọ ọ na-aga yọta ụkụ aka na-aja meghalụ mụ ọgbada ga ji ego aka nwa nke ego wee meghalụ m ibe isi ntụtụtụ na ibe kolokoto m ụkọchukwu wee kpọọ m si na mbelụ nje ogbugbu ụkọchukwu wee kpọọ m si na mbelụ nje ogbugbu na ga-eje kwupụta ka obodo mmiri mmanwụ fọlọkọmụ si ka njụ ga ajụjụ o jezikwa eziokwu ya na-ekwu nyekwu mbọsọ ya nwa nwụ si n'anya wee lebe ule anadị mma ndị nze na-atọ ọjị anadị ọma ndị nze na-atọ ọjị na mmanụ ndị nze ji ahụla ọnwụ ike o nwere ibe ndị ikwu onye bụ ibe fọlọkọmụ mmanwụ mma mbe ma agba mara hichakwa na aja ma agha mmiri ma n'ụzọ ịzọ ma akpụtụkpụ fọlọkọmụ chelechelu ka nke ọrụ ga akụkọ ibe emeela na mmanwụ be m ibe ịmana mgbe m na-ata aja abụbụ ibe na-esiri m ike ndị adịvaịsị kpaba m akpaba si m jebe ụka akụrụmaka na alụ ụlọ ụka akụrụmaka na ọhịa adịrị m na mma mụọ na ibe na-esiri ike njebe ụka akụrụmaka mbata n'ụka akụrụmaka pasụta wee kpọọ m ekwulekwu ngwe ya n'isi ọsị m okobe aka na ọhịa adịrị m na mma ịmakwa na ebe m na-akụ aka ekpe m ji ike aka n'ime ogologo fọlọkọmụ dike mgbalịa pasịta okwe m n'isi nzela nwere ka si weta oriri nsọ kedu aka m ga-eji wee nata oriri ndị adịvaịsị eme m ibe mbere alịrị na ndị adịvaịsị chọrọkwa m wee bịaba asị m jebe ụka ekpele na alụ ọrụ ụka ekpele na ọhịa dịrị m na mma mụọ na ibe na-esiri ike njebekwa ụka ekpele mbata n'ụka ekpele ibugo ebe onye amụma na-eme isiri m ekpele ka a na-eme isi ọgwụ ọkwọ nne akwụkwọ ji n'aka wee ka baịbụl dị arọ fọlọkọmụ dike ịma na-ekwu egwu akaghị aka nnababe m mbela rịrị na maka na ọja dufuo dịka ọja bụ akpa dike ma naba akwanye aka ji wee natababe m ndị adịvaịsị kpabakwa m akpọba asị m jebe ụka mmiri na alụ ọrụ ụka mmiri na ọha dịrị m na mma mụọ na ibe na-esiri ike njebe ụka mmiri onye amụma Ịlaịja wee gba m ekwulegwu mkpe ha n'isi ọsị m na-atụ ịmụ na mmiri na ọha dịrị m na mma akpụ nwụrụ amụ ya dị ndụ ọzọ mkpeba n'isi atụla ekwulegwu wee tụị na mmiri ndị apampam na ana mmiri ifugo ebe mmiri na-eri m ụkọchukwu nọ n'elu a na-asị na ibarịma na-eme eme ọnwụ mmadụ abụzi ibarịma ezere ọnwụ dike aliri egbugbo m na mmanwụ ikolo anya makọrọ onye na-adị gidi n'ọbụ ọnwụ ka jụọ m ajụjụ ịmakwa na kama nwatakịrị mụrụ amụ ya atakarị m n'akụ arịa nwa na atiri ichere ntiri echebezi ọbịa ka ọ tara akụ ọ tara ichere n'ụlọ onwe ya agwalụ gị ịlakwacha okuku nwa ịlakwacha nwa bụ na-ekwe ekwulegwu ka ị kpọrọ anya m erubelu gị isi mana ọwụ ogeri ọkwa ebe mgbalụ ọrụ ọka ọ dị m wee wude m fọlọkọmụ dike nganga nwa ikolobịa ọkwa ego nganga ọkwọ na-emụta mee mgbere mgbalị eto obi ọkwa ndị mmiri ọma na ezi na-atụ ụjọ fọlọkọmụ na-eke m mara ọbụna agụ mbọsị nji achọ nwaanyị nji anụ ka ndị ala ji akpa ọta njere n'anya ọ bụkwana ugogbe ndị mmụọ ji ene n'iru ka ndị mmadụ ji ene n'iru ọ bụkwanụ nne na-esiri ndị anyarị ga na-esiri ndị ọzọ mụbụ egwuregwu anụ ọcha anagọma bụ unu na afụlụ ọcha gbamgbam onye ego nke kụrụ njeri ekụgharị ọzọ onye na-eme ka na-eme ka na-edebie fọlọkọmụ na mma na fọlọkọmụ na mma na mmanwụ na-akarịa na ọgbụ ụmụ nwa na-amara ebe mkpara ọrụ nwere kakarịa nụ na ọbụla ahụrị agwa mere igbo ji bụrụ agwọ ụmụazị achị agwọ n'aka mana o nwere ofe agụ ya akọlụ gị nkọchalụ gị nyaba akụkọ rịa nwa na nnabalụ onwe m fọlọkọmụ dike na ana m ebe m na-arahụ ụlọ mkpụrụ mgbanwe kụba m n'isi nje wee jụba ajụjụ asị na ndị Anambra steeti nọ na China na ba na-akpọ m akpọ mụ gbagote China ka nke ọrụ na akụkọ ịma na egwu akaghị aka mgbagide ọsọ njegide ije ruo Lagos ọwọzie asị na aja gbapụlenu wee gbagobe China fọlọkọmụ dike ịma na egwu akaghị aka asị onye ọbụla gburu na laịnụ mụbụ ekwulegwu mkpụrụ gbuo na laịnụ ọkwọ nne asị onye ọbụla gbaba na apụlenụ nha na apụlenụ wololo m emechie pụlenụ okwechikọm pụlenụ azụba gwomgwomgwom eji ewee zụba oyibo asị onye ọbụla dọla ụdọ ọkụ onwe nke ndị oyibo na-akpọsi tibetụ ọkwọ nne onye nọ m n'akụkụ dọla ụdọ ọkụ onwe ndokwara ụdọ ọkụ onwe m
Imalegu egwa kaga kele pule no gabije. Ale kulo na gije akasibike. Ale kulo na akasiko tuba ngwongwo so. Ale kulo atu ngwongwo sele plenu egwu ememe. Abata mo na China akatie mmon. Police kwu mo niru. Mpa ya police okwe mo nisi. Isara tu malo na me kan na ajuju. Onwo to ye civilian kedi mo eme. Follow come dike. Ndebi isu ogo katie mmon. Mbata ni isu ogo ka mmon. Ewelo ogo komo. Mbela rere na nabo ni chato. Mbata no ni chato katie mmon. Ewelo tiki pocket melo malo. Follow come dike. Ewelo tiki pocket melo malo. Mbela rere na nabo newi. Follow come dike mbata newi ka mmon. Ezela mo dike imana makwanu nego ne nwoto senti nanu nego na kalila akali anuru ni igbo ni jile je bizego Follow come dike jele ka koja na ba ku kali gba won na nabalo nwem maka na abusi sokolo akoko akọ nne mulo wo ogere ti uche n'aka uche na ndị sasa akpọrọ na nwe ya Imana ekwu egwa kara aka naba Nnewi mbata Nnewi ka mmemmọnwụ ewere mechi mpazi tụba m ọtọ mbe na rere na nabazi Abakaliki abata m na Abakaliki ka tie mmọnwụ ime ibe agwara m na Abakaliki asị moto kpale na ọkpana na ọkpachi ike na ọya egbu mmadụ ọkwọ nna ewe mbata oriri erewe bulukutu weta ntị ile ekwe ọhụ ncheta ntara akwachi amamibe a na-azụ azụ eze amaozu the camel man of one the Klimato check on us on Yawa. King of Vulture. As I was to the Catholic to the Dela to the Chulajana. Kazeza Musa and Fuka, the Monabata, the Blue. As I was to the camel man of one what they do to another. As I was to the camel man of one, was he go carry Mubaka. Maleba muna chula da muni bulu da ni mani be melo bende mo udele ni la do je chula da na bache ni ke chula jo ni ko wore de ko na ka ana do ka fla wa na la wa ko do ti ma do e da mo su na ka mo ma la mo na ko o ye ko ka ko je le ko re ozo e da mo su mi lo ye tu be sin de tu be amalo wo ka mo biye man le mo na ma abara wo we ko na mo na mo Yana, as I was a body, well, Yana, Sigala movie near Magana, we better more. As I was a big Mama, if I had a mama, Only
Ladies and gentlemen, I'm back in King of Dutch in the building. King of Dutch, listen, hey. What do you mean? Listen, too much. Yeah, carry all over the house. Yeah, carry la table. Yeah, carry there. You see, I'm going to done a Gletus of vacancy. How hard on a table? Yeah, read there. I got to go all again. You remember, say, listen, oh, come on, shit on my day. I'm a guy now, go. I'm a lot of guy now, so listen to me. I'm a guy now, go. Show me. I'm a lot of guy now, so show me. You so easy. We can't be a listen to me. You so easy. We can't be a listen. It's a car, it's a rock, it's a photo for your outfit. Listen, hey, I don't come, you don't come, better come, say, I don't come, you don't come, I'll come, better come, I'm a Toby, hey, I'm a Toby, I'm a Toby, I'm a listen, ladies and gentlemen. Essa é a
Hey,
Sorry.
BTC, they body, come on, money, they body, audition, I must push, they body, BTC, they body, money, they can't do the sheep or the bus, so we charge. The guy can leave over the sheep or the bus, so we charge. We don't pack the go, say, but you pack out for Canada, you don't pack out from everywhere, you don't pack out, who don't pack out, you don't pack out. I want to say you go dance, you go dance, you go dance, you go dance. For the memory of the day, so you can see the body concentrate. Anytime I day, I day on my chain. I see that my team. Even on my leg. What's up? Don't go down to the go. Cause anything we I drop, then go chop a jelly. But that night today, I did on my jelly. I did on my jelly. So I if you don't fall, if you don't song, who go pay for with a number? Oh, anyone some you wanna be called shit. All I know, she follow me for a little more jump. I'm still like a camel. So you can feel come on, go. What you want? Just cash, what you have on the go. Listen, hey, fine, baby, you know they carry belly. Come on, fine, baby, you know they carry belly. Say, hey, I see the put on, you get the head on. I see the put on, you get the head on. I see the put on, you get the head on. Listen, say, I don't go, you don't go. How come, but I don't go. Say, I don't go, you don't go. How come, but I don't go. You don't go, let me say, you don't go. You don't go, let me say, you don't go. You don't go, let me say, you don't go. You don't go, let me say, you don't go. Try to the go, come on, go to the go. Try to the go, come on, try to the go. Try to the go, say, who gonna go? Who gonna go? Say, who gonna go? Who gonna go? Say, who gonna go? Who gonna go? Say, you're different to the waiter, hey. Are you sit there in the waiter, hey? Are you different to the waiter? Are you sit there in the waiter, hey? Are you different to the waiter, hey? Are you sit there in the waiter, hey? You can wait and tire, yeah? You can wait and tire, hey? You can wait and tire, hey? All alone, never, in a like your window, when you're talking to, when you're talking to, all alone, never, in a like your window, when you're talking to, shorty, when you're talking to, come on, I said, talk to me. Oye, no, papá. Queremos esa voz.
Everybody dance here. I've never seen a girl so fine in person. Anytime you see me now, every other people that will stop. Beautiful, so anywhere you see them, that 99 I'm saying, when time to say, relationship, I don't do. Loving, I don't do. Say, we had to find my ego. So much relationship, I don't do. Loving, I don't do. We had to find my ego. I listen, I say, hey, I'm on available. They know they see me. Hey, I'm on available. Listen, oh, they know they see me. I'm on available. So much, they know they see. They don't see me in this side. Hey, they don't see me in this side. Hey, they don't see me in this side. Listen, they don't see me in this side. It's just make you carry me go some distance. If I touch your body, make you touch your diamond. Shut it down. God, I love to carry me like a afternoon. If I want to say you go carry me, go where I'm not saying. Baby, wait till listen. If I ever hurt you, girl, I'm sorry. Oh, my baby, don't leave me for no sunny. But Annabella said that only you that tell me. So much. When I'm with me, I said, come on, say, vibe of what you done now? my baby, no go leave me for lose. I Shut up, baby, don't do it. my Annabella's in now, only you dead. Check to me. But I know say that in my body. Check to me. Baby, wait, baby. I go to church now. Listen now, come on. Check it. Oh, to walk it, I will be Jesus to my daddy. He got the way, come and get down as a cheap.
China, okay, go. Every guy, She bringing out the you don't want to find my problem. You come through when you're heartbreak, we change your heartbreak. Now you the bike here for your man, that's my bathroom, I have to flex. Why did I put it by this show on me? Oh, they would be like that. Oh, you don't have to show ya. Oh, you go for it. Yeah, They know they see her for market.
Let's go. That's it.
Advice for you. Give to my lady for you, give up down with you. Brotherly baby, you have me best you. Money go bring them come. You have food and guns. Be your God, see thy kingdom come. Hey, hey. Listen, you are the cash, money, you're bring up
When I look at you, you're my fantasy, you're my baby. That's the kind of Genevieve, my love is true. So we're quick in them, my boss, I was love you, keep us, keep us. Me and you, we way too much, we way too much. Forget the Mathematics, money call, sweetie baby, you love to kill me. Money call, I want to shop your spaghetti. Money call, you go wake up for new Bugatti. Money call, anything for you till infinity. My love is beautiful, my love is wonderful, my love is colorful, my love, my beautiful, my love is baccarat, my love is already known, my love is combo, my love is something from Congo. You like you come pass up, baby girl I'm nice. All I get them to believe. Let's go. Oh yeah, shaking on my pelele, so pelele, oh pelele. Oh yeah, shaking on my pelele, so fine baby, oh, fine baby, oh, fine baby, oh.